Otodeni Jesu. Tata woka nke Kristi egosi ụwa onwe ya nleta ndị eze atọ n'ọwụwa anyanwụ. Afọ nke mbụ na afọ nke abụọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị niile nọ ebe dị iche iche anyị na ha ga-achụ aja Mass tata. Na aja nke Mass tata, Maxwell na Ngozi Ogoke na-enye Chineke ekene maka ebere ya, na-ayọkwa nchekwaba ya na ngọzi ya n'isi ezinụlọ ha niile. Victoria Ọhajinwa na ezinụlọ ya na-ayọ maka udo, agamniru n'ụlọ ọrụ na nchekwaba ezinụlọ ya niile. Frank na Louise Okoye na-enye Chineke ekene maka ebere ya na ngọzi ya, na-ayọkwa ka ọ na-echekwaba ezinụlọ ha niile na ndị ikwu na ibe ha niile. Frank na Georgieze na-enye Chineke ekene ọkacha oge ugbu a ha na-elote na-eme mmemme ọgụ arọ na 17 ha ji wee nụba di na nwunye, wee na-ayọkwa ka amara Chineke odudu ya na nchekwaba ha duru ha na-aga na ngami ije nke ha nọ na ya azị di na nwunye. Ịma na Tony Ikebudu na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche maka Auxiliary Bishop Moses Chikwe, onye nke ndị ntọtọlụ, ma Chineke site na nke mara ya ha wee rapụ ya. O si na Nneka Ụfọndụ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Frederick Okwuduba, Marcelena Okwuduba, Augustine Ututo, Dominic Ụfọndụ, Silas Okeke na Justina Okeke. Ezinụlọ Ụfọndụ na Ọkọlue na-ayọ maka mkpụrụ obi Father Julius Ututo. Jude na Linda Mmụọjekwu na-ayọ maka mkpụrụ obi Agatha Mmụọkebe. Greg na Skologa Amaka na-ayọ maka mkpụrụ obi Cyril Eberechukwu Egwumba, ọgụ arọ o ji wee rapụ ụwa nke a. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị na-ekwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Mass anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Bịanụ n'ụlọ nsọ ka anyị jee too ya, ka anyị tonu Chukwu, ka anyị jee too ya, ka anyị tonu Chukwu anyị, ka anyị jee too ya, onye kere ụwa niile, ka anyị jee too ya. Chukwu kere anyị, ka anyị jee too ya. Anyị ekele gị, ka anyị jee too ya. Chukwu igwe ndị agha, ka anyị jee too ya.
onye kere ụwa niile ka anyị jee too ya. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Dịkwara gị. Ụmụnna na Kristi, anyị jikwa afọ dị nwa anyị Jesu Kristi na-anabata anyị niile na ajamasị nke ụbọchị tata bụ ụka nke Epiphany, ụka nke nleta ndị eze ịtọ si n'ọwụwa anyanwụ, bụrụkwazị ụka nke mbụ n'ime arọ ọfụ n'ụwa. Anyị na-ekelekwa Chineke maka ọgọnafọ ọma ya ka anyị ji onwe ike ịgbakọnọ n'ife ya ofufe, na-enyekwa ya ekele maka bishọp nke ejibu eji mechaziele site na amara nke Chineke ọ bụrụkwa onye nwere onwe ya. Anyị na-ekele Chineke ka anyị kwadozie onwe anyị nke ọma maka nnukwu emume Yukarịstị anụnwa site n'ihe mgbaghalụ na nchekwaba nke Chineke. Meere anyị ebere biko Onyenwe anyị, n'ihi na anyị emehiera gị. Gosi anyị ebere gị Onyenwe anyị, nyekwu anyị nzọpụta gị. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaala anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Amen. Otito dịrị Chineke n'elu kacha elu. N'ụwa udo dịrị mmadụ, ndị ya ha na-asọ, ndị ya ha na-asọ Chukwu. Anyị too gị, anyị kwupụta ọrụ ọma gị. Anyị sekpụrụ gị, anyị edo gị ebube. Anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. Oseblu Nwachukwu, eze nke eluigwe, Chukwu nna ji ike niile. Onyenwe anyị Jesu Kristi, sotu nwa Chineke mụrụ, dị nwa na ibu Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke nna, onye na-ekpochapụ njọ nke ụwa. Mere anyị ebere, onye na-ekpochapụ njọ nke ụwa. Nara arịrịọ anyị, onye nọ n'aka nri Nna. Mere anyị ebere, mere anyị ebere. N'ihi na nsọ gị dị asọ, sọsọ gị bụ dị nwere, sọsọ gị o Jesu Kristi kacha dị elu, nyere Mmụọ Nsọ na ebube Chukwu Nna. Amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke nna jike niile, n'ụbọchị taa ka i jiri kpakpando duru ndị mba ọzọ wee bịa gosi ha nsotu nwa gị Jesu Kristi. Anyị na-arịọ ka i site n'obi ọma gị mee ka anyị bụ ndị matara gị ugbu a site n'okwukwe, bụrụkwa ndị ga-eduru dubaa n'otito nke eluigwe, ebe anyị ga-ahụ gị ka i si dị n'onwe gị.
anyị na-arịọ nke a sị na di nwere anyị Jesu Kristi nwa gị onye gị na ya dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Kulite, chawapụta, maka na ihe gị abịala. Ebube nke Onyenwe anyị na-awalitere gị. Ọ bụ ezie na itiri gbachiri ụwa niile, ọchịchịrị ka kpuchikwara ndị mmadụ, ma ebube nke Onyenwe anyị na-awalitere gị. Ugbu a, Onyenwe anyị awalitela n'elu gị, ebube ya apụtala ìhè n'elu gị. Mba dị iche iche na-abịa n'ihe gị, ndị eze na-abịakwa n'ihe nke gị na-amụkesị n'ụzọ ụtụtụ. Welite anya gị legharịa n'ebe niile, mmadụ dum na-ezukọta na-abịakwute gị. Ụmụ gị ndị nwoke si n'ebe dị anya abịa, ejikwa nwayọọ kuru ụmụada gị n'aka na-abịa. Mgbe ị hụrụ ihe ndị a, ihu gị ga-abụ sọ ọchị. Mgbe ahụ, obi gị ga-ejupụta n'aṅụrị, na-awụlikwa elu n'ọṅụ, n'ihi na akụ na ụba ga-esi n'osimiri na-enubatara gị ka mmiri. Akụ na ụba nke ndị mba ọzọ ga na-abịakwutekwa gị. Ịnyịnya ibu ga na-enubatara gị n'igwe n'igwe. Ụdị ịnyịnya ibu dị iche iche nke ndị Midia na Ifa ga-agba gị gburugburu. Onye ọbụla bi na Sheba ga-ebute ọlaedo na mgbaisi ọma, kwere ukwe otito nke Onyenwe anyị na-abịa. Okwu nke Osebrowa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ: Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gbuoro gị ikpere ala. Onyenwe anyị, mba dum ga-ada n'iru gị, gbuoro gị ikpere ala. Onyenwe anyị, mba dum ga-ada n'iru gị, gbuoro gị ikpere ala. Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gbuoro gị ikpere ala. Biko Chineke, were ikpe nkwụmọtọ gị nye eze, nyekwuo nwa eze ezi omume gị. Ọ ga-eji ikpe nkwụmọtọ chịkwaba ndị nke gị, bịakwa kpeziere ndị a na-emegbu emegbu ikpe. Gbuoro gị ikpere ala. Onyenwe anyị, mba dum ga-ada n'ihu gị, gbuoro gị ikpere ala. N'oge ya, ezi omume ga-epupụta dịka ahịhịa dị ndụ. Udo ga-adịgide ebe niile ruo mgbe ebighị ebi. Ọ ga-esite n'oké osimiri chiruo ọchịchị n'oké osimiri ọzọ, bịakwa site n'oké osimiri
chiruo ọchịchị n'ebe ụwa kwụsịrị. Gbọrọ gị ikpere ala onye nwe anyị, mba dum ga-ada n'iru gị. Gbọrọ gị ikpere ala. Ndị eze si na Tashid n'ofe osimiri ga-abịa tụọrọ ya mma mma. Eze ndị Sheba na Seba ga-ebutere ya onyinye. Eze niile dị n'ụwa ga-egbu ikpere ala n'ihu ya. Mba dum ga-agbara ya odibo. Gbọrọ ya ikpere ala onye nwe anyị, mba dum ga-ada n'iru gị. Gbọrọ gị ikpere ala. Ọ ga-agbapụta nwa ogbenye ahụ na-etiku ya. Ọ ga-agbapụtakwa onye ahụ a na-emegbu emegbu, onye na-enweghị onye enyemaka. Ọ ga-emere ndị nọ na mkpa na ụmụ ogbenye ebere. Ọ ga-azọpụta ndụ ụmụ ogbenye. Gbọrọ gị ikpere ala onye nwe anyị, mba dum ga-ada n'iru gị. Gbọrọ gị ikpere ala. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke Pọl dị asọ degara ndị Efesọs. O were m anya na unu anụla na Chineke site na amara ya enyela m ọrụ ilekọta ezinụlọ ya maka ọdịmma unu. Eleghị anya, unu anụkwala na Chineke kpughere m ihe omimi n'izu nzuzo ya, mee ka m mata ha, dịka m dere nwantịntị na mbido akwụkwọ ozi nke a. Ihe ahụ a na-ekweghị ka mmadụ mara n'oge gara aga bụ ihe Mmụọ Nsọ kpughere ndị ụmụazụ na ndị amụma ya dị nsọ n'oge nke anyị. Ihe omimi ahụ bụ nke a: n'ime Jesu Kristi, ndị mba ọzọ na ndị Juu so nwere oke dị n'ụlọ Chineke, na ha soro ndị Juu bụrụ akụkụ otu ahụ Jesu Kristi ahụ, na ha sokwa keta oke na nkwa ahụ ekwere site n'ikwusa ozi ọma. Okwu nke ose bụrụ ụwa. Hallelujah, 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 hallelujah. Anyị hụrụ kpakpando ya mgbe ọ walitere. Anyị wee bịa isekpuru onye nwe anyị. Haleluya, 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 haleluya. Onye nwe anyị nọnyere unu. Nọnyekwara gị. Ihe ọgụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere. Otito dịrị gị dinwere anyị. Mgbe a mụrụ Jesu na Betlehem nke Judia, mgbe eze Herọd na-achị, ndị amamihe na-akọwa kpakpando siri n'ọwụwa anyanwụ bịaruo Jerusalem. Ha wee jụọ sị,
olee ebe ọ nọ bụ nwa a mụrụ ọhụrụ ka ọ bụrụ eze ndị Juu? Anyị hụrụ kpakpando ya n'ọwụwa anyanwụ wee bịa ịgbara ya isi ala. Mgbe eze Herọd nụrụ ihe a, obi lọrọ ya na ndị bi na Jerusalem mmiri. Herọd wee gbakọta ndị isi nchụaja na ndị nkụzi iwu Mozis niile wee jụọ ha ebe a ga-anwụ Kristi. Ha wee sị ya, na Betlehem nke Judia, n'ihi na etu a ka onye amụma Aịzaya si dee ya: gị bụ Betlehem dị n'ala nke Juda, ị bụghị nwa nke ntakịrị na ndị na-achị achị na Juda, n'ihi na onye ndu ga-esi na gị wee pụta, onye ga-azụ ndị nke m bụ Izrel dị ka atụrụ. Emesịa, Herọd kpọrọ ndị ọkachamara ahụ na nzuzo wee jụta ha nke ọma ihe banyere oge kpakpando ahụ pụtara ihe. O weziga Betlehem, gwakwa ha sị, jeenụ chọpụtanụ ya, zitenụ m ozi ka m bịa kwuo sebuolo ya. Ma mgbe ha nụsịrị ihe eze kwuru, ha bilie wee gawa. Ka ha na-eje, ha hụkwara kpakpando ahụ ha hụrụ n'ọwụwa anyanwụ. Ọ pụtakwara ọzọ na-aga n'ihu ha. O wee gagide ruo oge ọ bịara hụrụ n'elu ebe nwata ahụ nọ. Mgbe ndị amamihe ahụ kpakpando ahụ, ha ṅụrị oke ọṅụ. Ha wee banye n'ime ụlọ hụ nwata ahụ na nne ya bụ Maria. Ha dara n'ala buoro ya isi ala na ibele ala. Ha meghere akpa ha, nye ya onyinye nke bụ ọlaedo na mgba oke isi ọma a na-agba frankincense na ude nnukwu isi ọma a na-agba myrrh. Ha mesịa si ụzọ ọzọ laa n'ala ha, n'ihi na ozi ha natara na nrọ tọrọ ha aka na ntị ka ha ghara ịlaghachi azụ na be Herọd. Ozi ọma nke osi ebe ụwa. Otito dịrị gị Kristi. Taata bụ ụbọchị olili nke Epiphany, ngosipụta egosipụtara dịbara Yesu Kristi dịka eze ụwa niile. Akụkụ ụwa niile ahụla nzọpụta Chineke anyị. Amen. Akụkụ ụwa niile ahụla nzọpụta nke Chineke anyị. Ihe ọgụ nke mbụ si n'akwụkwọ nke onye ama Aịzaya buru amụma wee sị, kulite chawapụta n'ihe abịago. Kulite chawapụta n'ihe abịago. Okwu nwa bụ okwu Aịzaya kwuru n'oge agba ochie, ọtụtụ arọ tupu amụọ ọlụ Kristi. O wee na-ekwu maka onye mgbapụta nke gaji ịbịanụ, na ọ ga-eweta ọtụtụ ihe wee mee ka obi jupụta ndị mmadụ na-aṅụrị. Kulite chawapụta. Ọ bụ ofu okwu aka na-agwa anyị n'oge nke anyị. Ọ kachasị n'ụka mbụ na-arọ ọfụ nwa. Okwu nke Chineke wee sị ka anyị kulite chawapụta
maka na ife abịago, ife nke Kristi, ife nke eziokwu, ife nke na-acha n'ọchịchịrị, ka anyị kulite chawapụta, maka na anyị bụ ụmụ nke ife. N'isi mbido ara ọmụma, ọ ga-adị maka anyị onwe anyị, kedu ka anyị ga-esi kulie wee gbukee wee chawapụta, kee ka anyị ga-esi wee mee arọ ọmụma ka ọ makarịa arọ nke ndị gara aga, kee ka anyị ga-esi wee nwee mgbanwe, kee ka anyị ga-esi wee chawapụta n'ime ndụ anyị, na mmekọrịta anyị na Chineke, na mmekọrịta mmadụ ibe anyị. Kunie chawapụta ka okwu nke Chineke na-agwa anyị ncha n'ụbọchị tata, maka na ife abịago, ife nke Kristi, ife nke na-achụsa ọchịchịrị dị n'obi ndị mmadụ. Ihe ọgụ nke abụọ si n'akwụkwọ ozi Pọl degara ndị ụka n'Efesus wee na-agwa anyị na onye mgbapụta anụnwa bịanụ na ọ bụkwanụ maka mmadụ niile. Ọ bụ eziokwu na a mụrụ ya na Bethlehem and so on, na ozi n'akụkụ ebe ahụ, mana ozi ọma anụmanụ bụ maka onye ọbụla n'akụkụ ụwa niile ahụ na nzọpụta nke Chineke anyị. Na anyị ncha bụ ụmụ nke Chineke, onye ọbụla nke natara ya n'okwukwe bụ nwa nke Chukwu. Anyị ncha bụ ụmụ Chineke, na Kristi bụ maka mmadụ niile. Ya ka Pọl sị na-agwa anyị na ya nwa bụ ihe ọgụgụ nke abụọ. Ọ bụ maka na Kristi bụ maka mmadụ niile ka anyị ji wee funye n'ozi ọma ka anyị fụrụ ndị mba ọzọ, ndị si ebetere aka were chọwa Chineke wee na-aga. Ha si ebetere aka si n'ọwụwa anyanwụ wee chọọ Kristi amụrụ ọfụ. Agwaghị na ha bụ ndị eze ịtọ, 3 wise men, agbakwa Magi, gbakwa ndị na-akọwa kpakpando na ihe ndị ọzọ ha. Mana ndị a si ebetere aka chọrọ Chineke wee na-aga. Mana ndị nọ n'okirikiri ebe a mụrụ Kristi, ndị nọ nso n'ebe a mụrụ onye nzọpụta, amara na a mụrụ onye nzọpụta. Akọrọ anyị ka a si wee jigide wee bata be eze Herọd wee na-agwa ya na ha bịara isebiri onye a mụrụ ọkụ bụ onye nzọpụta. Asị na obi lọrọ ha mmiri, ya na ha kụjara akụja, obi lọ ha mmiri na a mụrụ onye nzọpụta na-akụbe ha, mana ha marọ. Ụnụ mana anyị na-ekwu na oge ụfọdụ na ndị dị nso n'ụlọ ụka na ha na-eme gịnị, na ha na-eje leti, ha na-eje leti n'ụlọ ụka. Ha nọdụ ha na-eche ma emebe n'afọ na ekwuregwu ukwe ụka na-aga. A na-amaghị ezi na nwunye na-edepụta anya o wee bụrụ ya na Herọd na ndị otu nọ ebe ahụ, ndị ejita wee si ebitere aka chọrọ eze a mụrụ ọfụ ụgwọ nzọpụta wee na-abịa. Mana ndị nọ nso amara ihe na-emenụ. Kristi bụ maka mmadụ niile. Onye ọbụla ji ezi obi achọ ya ga-achọta ya. Ọ ya ka anyị zi anyị tata, ọ bụ maka mmadụ niile. Anyị bụ ka ndị Efesọs wee bịa, asị na ha nyere ya onyinye ọlaedo. Ha nyere ya ihe ọlaedo
frankincense na myrrh onyinye a na-enye ndị eze dịka anyị si ekwe ya. Obi ha wee jupụta n'aṅụrị, obi ha wee jupụta n'aṅụrị, ha chọrọ Chineke wee chọta ya. Ọ bụrụ ihe mara mma ka anyị jisi ike na-achọ iru nke Chineke, na-achọ iru nke Chineke. Anyị were ya Chineke n'ụbọchị tata ka anyị na-efe ya ofufe, ka anyị na-afụwanye site n'okwukwe anyị, ka anyị na-enweta ngọzi nke Chineke, na-afụ aka ọrụ Chineke na ndụ anyị, na-afụ aka ọrụ Chineke na ndụ anyị, ka anyị wee nwee ike na-enye Chineke onyinye nke anyị. Onyinye, kedu onyinye nke anyị ga-enye Chineke? Dịka ndị eze ịtọ si wee nye ya gold, frankincense na myrrh, kedu onyinye anyị ga-enye Chineke? Onyinye nke okwukwe, onyinye nke ife Chineke anyị ofufe dịka anyị si gbakọ n'ụbọchị tata wee na-efe ya. Onyinye nke ikpere Chineke n'ime mmụọ na eziokwu, na onyinye nke ije ozi igbo odibo n'ụzọ dị iche iche, ma na nzukọ ma na mmekọrịta mmadụ ibe anyị. Mgbe anyị na-eme ndị a niile, ka anyị na-arịọ na amara nke Chineke, nchekwaba ya, odudu ya na mgbazi ya site na Kristi Onyenwe anyị. Amen. Ekwere m n'otu Chineke na-ajụ ike niile, onye mere n'igwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu nwa anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna a mụrụ tupu ụwa tụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya mụ, eme ya eme, ya na nna bụ otu ihe, ya ha jiri bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria, site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ, ọnwụọ, enye ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ rịgoro n'eluigwe, nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, bịa kpee ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwenu na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esepụrụ na-etokọrọ ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịanụ. Amen. Ebele ka anyị bụ ndị kwerenụ, ngwa ka anyị kọsara Chineke mba anyị gaa. maka nna anyị dị asọ bụ Pope na ndị niile kwere na Chineke, ka anyị na-agbasa ife nke okwukwe na mmekọrịta anyị na ndị nọ n'ọchịchịrị bụ ndị amaghị Chineke site n'ibi ndụ ka ezigbo ndị otu Kristi. Anyị arịọ gị dị nwenụ maka ndị ọchịchị nke mba dị iche iche, ka ha na-asọpụrụ ma na-akwado atụmatụ inwere onwe nke okwukwe, ọkacha n'ebe ndị otu Kristi nọ. Anyị arịọ gị dị nwenụ maka ndị nọ na mkpagbu maka okwukwe ha n'akụkụ ụwa dị iche iche, ka ha site na amara Chineke nweta ezi ohere iji egosipụta okwukwe ha nwere na Kristi. Anyị arịọ gị dị nwenụ maka ndị ọlụsị nke ahụ na nke mmụọ,
ka ha site n'amara Chineke na-enweta olileanya nke okwukwe nsọ, ịhụnanya na ụlọ ebe obibi n'ime nzukọ okwukwe a bụ St. Eugene. Anyị arịọ gị dị nwelu maka ụmụaka niile nọ na nzukọ anyị tata ya na n'ụwa niile, ka ha na-eto n'okwu nke Chineke iji wee bụrụ ihe ịrịba ama nke obi ụtọ Chineke n'ihe o kere eke. Anyị arịọ gị dị nwelu maka ndị nwụrụ anwụ, ndị nwụrụ n'ọdachi dị iche iche n'isi nso a, ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị tata, ka Chineke nye ha ezumike ebebe n'ala eze eluigwe, ma kasie ndị ọnwụ ha metụtara obi. Anyị arịọ gị dị nwelu ebe n'ime obi ka anyị kọsịzienụ Chineke mba anyị ndị ọzọ ga. Chineke pụrụ n'ife niile dị ebighị ebi, ịmaziri mba anyị niile na-etupu anyị ekwupụtere ya. Biko, ma ndị anyị kwupụtara ma ndị anyị na-enwere ike ikwupụta, anyị na-arịọ ka imezuola anyị fa, na-agọzi anyị, na-edu anyị oge ncha site na Kristi onye nwe anyị. Amen. Onyinye Chineke.
Yabana mo nang kajay na chumye ga masi chukun na jike niile ịnara anọ. Maka otu n'obe ya ka ọ dị mma nke anyị izugbo nke nzukọ ya dị asọ. Amen. Di nwanyị anyị na-arịọ gị biko were obiọma gị lekwasị anya na onyinye nke ụka gị na-ebutere gị. Ọ bụghịkwa ọlaedo mgbe oke isi ọma na ure nnukwu isi ọma ka anyị na-ebunye gị, kama ọ bụ Jesu Kristi n'onwe ya, onye ihe ndị niile nọchitere anya ya. Ọ bụ ya n'ezie ka anyị na-ekwupụta, na-ehinyere gị ma na-erikwa, onye bụ dị nwere ebebe ebebe. Amen. Onye nwe anyị ma nyere ụlọ welite n'obi elu ka anyị edewe Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa eziri ezi na-azụ ọnụ na anyị ga-enwe gị ekele oge niile na ebe niile ọladị nsọ. Chineke dike niile ede ụwa tụ ụwa site na Kristi nwere anyị, n'ihi na mgbe otu nwa gị gosiri onwe ya n'ụdị nke mmadụ, ụdị nke anyị nwere ike ịnwe ahụ, o jiri ihe ọhụrụ nke anwụ nke ya gbaghachi anyị azụ n'ọnọdụ mbụ anyị. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị: na anyị nso ozi ụzọ na-eri ekwu nsọ, anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ịkwasa mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edinye ya n'ọnwụ nke o jiri aka ya were n'alụ wee laa achịcha, nye gị ekele na otuto, nyawa ya nye gị maazị ya sị: nara m nke a rie na unu niile ya bụ ahụ m ka a ga-eduru nye n'aka ụlọ. Etu ọkwa ka o si mee mgbe anyị chọrọ ndị anya sị o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya maazị ya sị: nara m nke a ṅụọ ọrụ unu niile ka bụ iko nke ọbara m, ka ọgba ndụ ọhụrụ dị ebebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaalụ njọ na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omume nke okwukwe anyị na-eme ugbu a, na-egosiwa mmalite n'ọnwụ gị o Kristi wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Na ncheta nke ọhụrụ na-abịate n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị acha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Na cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. Tetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ ihe nke ebube gị, biko meere anyị niile ebere ka anyị soro gị mara ebe ngọzi nke Chukwu, Josef dị nsọ bụ di ya, ndị apọstụl na ndị nsọ gị niile,
ndị mere uche gị n'ụwa wekọta ndụ ebebe ka anyị sokwa ha na-eto gị edo gị ebube site na Jesu Kristi nwa gị. ihe niile ekere eke n'ụzọ ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na-edekwa n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa tụ ụwa niile. Amen. ụmụnna ka anyị were ebere na nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna na anyị nọ n'eluigwe. gbaghara anyị mmehie anyị ga ka anyị si gbaghara ndị mehiere anyị, kwena ka anyị kwena nranye, zọpụta anyị narị ebe ose bụ ụwa na ajọ ihe niile, were ebere gị njọ n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbanahụ nsogbu niile, were nchekwa dị nsọ na-atụ anya maka mbịaghachi ka ịzọpụta anyị Jesu Kristi. ike na otito ebebe ebebe onye nwe anyị Jesu Kristi gwa ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya na okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebebe ebebe. udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. feere nwanne gị aka maka ekele nke udo. Donifanya ke Kristi. Happy New Year to all also. lee nwa atụrụ nke Chukwu wee depụchapụ njọ nke ụwa, anyị niile nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke. Tọsọ nke bata n'ime ụlọ m, ụlọ nsọ nsogbu na mkpụrụ obi m ga-adịrị ka ahụ ọbụla isikwaba anyị ruo na ndụ ebe ebe. Amen. ṅụrịwanụ ka anyị gụrịbanụ, ṅụrịbanụ na Kristi dị nwanụ eze amụrụ ọhụrụ, onye nzọpụta ụwa niile abịago. ṅụrịbanụ ka anyị gụrịbanụ, ṅụrịbanụ na Kristi dị nwanụ eze amụrụ ọhụrụ, onye nzọpụta ụwa niile abịawo. ụwa niile tiwenụ mkpu ọṅụ, kwebenụ ukwe otito, n'ihi n'ụwa enwewo onye nzọpụta.
nzọpụta ṅụrịbanụ ka anyị ṅụrịbanụ ṅụrịbanụ na Kristi dị nwenụ eze amụrụ ọhụrụ onye nzọpụta ụwa niile abịawo n'ụlọanụ na Betlehem ka mụrụ Jesu eze ụwa niile ngọzi pụrụ iche dịgọrọ Virgin Maria bụ nne onye nzọpụta ṅụrịbanụ ka anyị ṅụrịbanụ ṅụrịbanụ na Kristi dị nwenụ eze amụrụ ọhụrụ onye nzọpụta ụwa niile abịawo ndị eze ịtọ siri n'ọwụwa anyanwụ jee ebe a mụrụ ya ha nyere ya onyinye ọlaedo frankincense na mee onyinye a na-enye ndị eze ṅụrịbanụ ka anyị ṅụrịbanụ ṅụrịbanụ na Kristi dị nwenụ eze amụrụ ọhụrụ onye nzọpụta ụwa niile abịawo ka anyị soronụ ndị mmụọ nye Chineke ekele otito dịrị Chineke n'elu kacha elu ṅụrịbanụ ka anyị ṅụrịbanụ ṅụrịbanụ na Kristi dị nwenụ eze amụrụ ọhụrụ onye nzọpụta ụwa niile abịawo amụrụ Jesu eze anyị na Betlehem n'ụlọ anụ Maria gbobe ya akwa onibe ya na afịfịa Gloria, oh, Gloria in excelsis Deo. Gloria, oh, Gloria, oh, Gloria in excelsis Deo. Amatago m Jesu n'obi ọ bụ mgbasa aṅụrị o si n'eluigwe bịa n'ụwa otito dịrị ya
n'eluigwe bịa, o si n'eluigwe, o si n'eluigwe bịa n'ụwa, o si n'eluigwe bịa, o si n'eluigwe, o si n'eluigwe bịa n'ụwa. Ka anyị rịọ arịrịọ dị nwere nna nwere obiọma, anyị na-arịọ gị were ihe nke eluigwe gị na-ezi anyị ụzọ oge niile na n'ebe niile. Biko mee ka anyị were obi dị ọcha na ịhụnanya kwesịrị ekwesị na-anata ihe omimi nke a ọ sọrọ gị ikenya anyị oke n'ime ya. Anyị na-arịọ nke a sị na Kristi onye nwe anyị. Amen. Anyị nwere obere ọkwa onemone. Nke mbụ bụ na anyị na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche maka nwanne nya ụbọchị New Year. Anyị mara ọkwa ebe a si na Auxiliary Bishop Owerri Archdiocese Moses Chikwe, nke anyị na ya na-akarịtebe ụka ebe a mgbe ọ na-agụ akwụkwọ ebe a nụnwa, wee na-anaba anyị. O ruo Mọnde gara aga, ndị ntọ mmadụ wee tọlị ya. Ụwa niile ma Pope wee na-ayọ ka onye ọbụla tinye ya n'ekpere ka e nwee ike ịrapụ ya. Mgbe anyị na-esi ebe a narụ, a gbasara ụka n'ihi anyị gbasachara ebe a, wee na-ezizi ozi, o wee bụ na arapụghị ya. Bụ anyị na-enye Chineke ekene ka anyị kụpụkene na Chineke aka. Ka o si wee dụ ndị kakọrọ ụka ihe dịka Basilica nke America nke Washington DC, Bishọp kara ụka ebe anwa tata, ọ makwara ọkwa sisi kenebe Chineke n'ọlụ ebube ya. Anyị wee na-elotere ndị niile na-akwado maka Religious Congress, registration ya na-aga n'iru. Ọ ga-abụ na Zoom ka a ga-eme ya n'arọ nke a. Ọ ga-ebido na February 18 wee ruo February 21. Arọ a na-ebidocha tata bụ abalị 3 n'arọ ọfụ 2021. Anyị wee na-ayọkwa nkwa anyị kwere n'arọ gara aga. Nkwa ọbụla anyị kwere, ọkachasị nke anyị kwere na parish anyị St. Eugene Together in Mission Capital Campaign, ka anyị gbaa mbọ ka anyị mejupụta ha. Wee na-elotekwara anyị niile ka arọ si bido, parish anyị dị ndụ, ọ na-aga n'iru. Nke ọbụla ihe gbasara parish, mee ka ụkọchukwu anyị malụ, kpọọ parish maka ihe gbasara ya. Anyị wee na-ekene ndị niile, ndị be anyị niile na-agba mbọ hụ na anyị na-aga n'iru na parish anụnwa. Na-ekene ma ndị ọsha, ndị niile na-alụ ọlụ dị iche iche, ma ndị na-echi onyonyo eji ege maasị anụnwa n'ebe dị iche iche. Anyị na-ekene ha niile. Ma nke ka nke, anyị na-ekene isi ahụrụ wee kwaba okpu bụ ụkọchukwu anyị Fada Jude Umeobi, onye nke kara anyị ụka tata. Fada, anyị na-ekene gị. Daalụnụ. Ekele ka anyị na-enyekwa Chineke maka ọgọ na afọ ọma ya niile. Were ekene anyị ncha etu anyị si onwe